Orinchi je nka na je no meeting nka na Aye ngwego na de kan elezi no. Da ngwego. mother na ata no ndo ya fo no. Ya almost cross the police side. Ya na. There one no. Oh no, what on the cado? Oh. Unya mulo onye. Ya. Adam man. Keje bi na-eje. I na got my side. That from one say kam kunu soro no no kai. Oh, I'm gonna ya. Look by the no. We are very very close. Now just a stone throw. Mba bro stone throw. Ah, stone throw. Okay. Na mmadụ sika oburu anyị je ebe anyị na-eje. Ijiri ego keke eji wee gbaa nwa ọkada. N'ikwa ka okwu anyị dịcha. Anyị ejebeghi ije. Okay, me chọ na maka esi eme ihe. Ịma na onye nwaanyị. Kedu ka ihe esikwa nkịtị nwaanyị eburu na moto. Nwaanyị na-etukwa na anyị ma mere nwere ego ọ maka na di eji ego. Ọ pụtara ọbịa kọrọ ndị mmadụ na o ji wee buru ndị ichie na moto. Nwee pride ka nwoke nya. No, anyị pụwa. Orinchi ọkago mma na ịgwalụ ndị mmadụ na o buru m na moto. Chi ọnụ gị na-asakarị ụsa. Kedu ihe ọgwụ ndọkọ mana gị so? Nwaanyị buru nwoke falista. Ibe kwa moto na-ekwu ife a. Ihe ụka Benz, ọ bụrụ kwa obere moto. Ị na-arụkwa ka esi ya na-esi ekwu. Ife nwere ebe a bụ na Orinchi. Ọ ya adụ anyị rụzi anya kwụzie ọkọchị ebe ekelu gị ka afụfụ. Ọkụ isi eme? Ife ọma dịrị adịghị mma. Ọkọchị. Orinchi. Ọkụ isi eme ihe mere enyi ọkọchị bịa ka e were gwụtacha ihe a. Ọkọchị. Idiot nwụrụ anwụ iwe atụma mmadụ enyi mere enyi eru. Ịbara moto tụfịa agwaga ebe ahụ. Gata atụ ọsịsọ iwe atụma mmadụ. Ị na-ahapụ m ifuru moto ụsa. Iwu mee moto bifọ. Gata atụ ọsịsọ. 3 Dangote is what make one a remorse.